Ndị be anyị mmanụ ọka bụkwa na Onye-Ije media ya bụ ndị a na-ahụ maka ụlọ akwụkwọ nke a na-akpọ Ifeanyi Nwosu Igbo Academy. Asị nka isi ụnụ afọ ọfụ ọma ọ ga-adịla onye ọbụla na mma. Nke a bụ ihe ngosi izizi bụ nke anyị na-eme site n'ụlọ ọrụ anyị ya bụ studio anyị n'olu bekee. Mana ihe nke tata ji wee pụọ iche bụ na o nwere ozigbote onye ọbịa bụrụ nwata akwụkwọ nke anyị nwere n'ụbọchị nke tata. Ọ ga-amasị m ka anyị nabata kenie wee malụ ka o si wee kwado malụzienụ gịnị malụ onye ọ bụ. Nne biko gwa kene anyị onye Igbo. Ndị be anyị kene m unu. Aha m bụ Oriakụ Elizabeth Njiga. Ọ dị mma, Oriakụ Elizabeth Njiga, onye ebe ka ị bụ? Abụ m onye Ikotekpene, Akwa-Ibom, mana di m bụ Maazị Chukwuemeka Njiga. Ọ bụ onye Oke Etiti na Anambra State. Ọ dị mma, unu anụgo na ọ bụ onye Ikotekpene na Akwa-Ibom na die bụ onye Oke Etiti. Ọ ga-amasị m, kedu ihe mere iji wee nwee mmasị ịmụta asụsụ Igbo? Achọrọ m ịmụta asụsụ Igbo maka di m bụ onye Igbo. Ọ dị mma, isi na ị chọrọ ịmụta asụsụ Igbo maka na di gị bụ onye Igbo. Kedu mgbe ị bidoro wee bịaba na Ifeanyi Nwosu Igbo Academy a? Abịara m 2 weeks gara aga. Ọ dị mma, ọ sị na ọ bịara 2 weeks gara aga, ya bụ na ọ malitere sonyebere anyị izu ụka abụọ gara aga. Ndị be anyị unu anụgonu nwantị nke nwanne anyị nwaanyị tụnyere anyị na ọ bụ onye Akwa-Ibom, mana ihe ndị Igbo na-eme na-amasị ya. O wee bụrụ na ọ daba na ọ bụ onye Igbo na-anụ ya, o wee sizie ọnwụ na ọ ga-amụta asụsụ Igbo. Ọ ga-amasị m ka anyị nenekene ya nne na akwụkwọ ole ma ole ebe ọ bụ na o sonyere anyị izu ụka abụọ gara aga. Nne biko, kedu ihe a na-akpọ house n'Igbo? Ụlọ. A na-akpọ house ụlọ. Ị nwere ike iji ya bụ house wee mee okwu abụọ ma ọ bụ atọ? Ụlọ bụ ebe mmadụ ka ibi. Ụlọ bụ ebe mmadụ na-ebi ma ọ bụ ụlọ bụ ebe mmadụ bi. Okay. Ọ dị mma, kedu ihe a na-akpọ hospital n'Igbo? Ụlọ ọgwụ. Ụlọ ọgwụ. Ụlọ ọgwụ. Ị nwere ike iji ya bụ ụlọ ọgwụ wee mepụta ofu okwu ma ọ bụ abụọ? Ụlọ ọgwụ bụ ebe mmadụ ga-aga to get treatment. Ebe mmadụ ga-aga to get treatment. Abịa n'Igbo, ife ọpụta bụ na ụlọ ọgwụ bụ ebe ndị arụ na-adịghị ga-aga wee nwere onwe ha, ma ọ bụ isi ụlọ ọgwụ bụ ebe ndị ọrịa na-aga. Ngwa kwuo ya. Ebe ndị ọrịa ga-aga. Ebe ndị ọrịa. Ebe ndị ọrịa ga-aga. Ma ọ bụ ebe ndị ọrịa na-aga. Ebe ndị ọrịa na-aga. Ha niile so ọ ka bụ na ya bụ asụsụ ka anyị nọ na ya. Kedu ihe a na-akpọ children n'Igbo? Ụmụntakịrị. Ọ dị mma, kedu ihe a na-akpọ bottle n'Igbo? Ololo. Manụ. Kara ma bụ karama. Kalama. Ololo ma ọ bụ kalama. Ka anyị jụkwa gị ihe ọzọ, kedu ihe a na-akpọ school n'Igbo? Ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ. Ị nwere ike iji ụlọ akwụkwọ wee mepụta ofu okwu ma ọ bụ nke ọzọ? Well, ụlọ akwụkwọ bụ ebe ka mmadụ go to learn. That's where they go to learn. Ebe ka mmadụ go to learn. Unu anụghị ya, bụ ebe ndị mmadụ na-aga wee na-amụ akwụkwọ. Kedu ihe a na-akpọ 20 n'olu Igbo? 20 bụ 20. 20. Kedu ihe a na-akpọ 12 n'Igbo? 12 bụ 12. 12 bụ 12. 20 bụ 20. 20 bụ 20. 20 bụ 20. 12 bụ 12. 20 bụ 20. 12 bụ 12. Debe anyị, asị na ọ bụghị na-ekwu ka bụ na anụ, ka ọ ga-amasị m ka anyị chịkọta ya ebe a, ka anyị rapụ inyebezi nwata akwụkwọ anyị ya nsogbu. Naanị izu ụka abụọ ka ọ nọgoro n'Ifeanyi Nwosu Igbo Academy. Ihe tọkarịsịrị m bụ na ọ bụghị onye Igbo, na ọ bụ onye Akwa-Ibom dị eburu onye Igbo, o wee si ọnwụ na ọ ga-amarịrị ya bụ gịnị, na ọ ga-amarịrị asụsụ Igbo. Nne, ọ ga-amasị m ka ị naruo n'ụlọ be gị, ị gbaa mbọ ka di gị na-asụrụ gị Igbo, ka o wee nyere gị aka
ịmụta nya bụ Igbo nke ọma. Ndị mmụọ ozi ga-atapịrị gị ama m na enego gị anya fụ na gị na ife na-anọ ugbu a. Ndị mmụọ ozi ga-atapịrị ya dịka si wee kwu. Na nchịkọta, nne, kedu ndụmọdụ ya bụ advice ị na-enye ndị mmadụ? Well, I want achọrọ m ke parents to allow your children, ụmụntakịrị, to come and learn asụsụ Igbo, maka asụsụ Igbo ọ dị mma, maka asụsụ Igbo is our identity. Asụsụ Igbo is good. Ndị be anyị ekenego nwanne anyị nwaanyị bịara na ụlọ akwụkwọ anyị na n'ụlọ ọrụ anyị n'ụbọchị nke taata. O wee bụrụ ihe ihere na onye Akwa-Ibom na-adụzi ndị Igbo ọdụ ịsụ asụsụ ha. A sịkwa na ofu mkpụrụ okwu ezugoro onye mụ ihe ime gịnị ịma ihe. Ọ bụghị na ekwuka bụ gịnị, ọ bụghị na ekwuka bụ naanụ ka kpụmba inu. Ndị Igbo ka anyị jisie ike sụba asụsụ anyị, maka na gịnị, asụsụ Igbo amaka. Cheta na onye ka na-ewetara n'ozi ya bụ m onwe m, Maazị Ifeanyi Nwosu. Ọ bụrụzie na ihe anyị na-eme na-amasị gị, ị na-anya na onyonyo ịhụ ebe anyị nọ na Amụwodofin, Lagos. Ndewo. Maazị Ifeanyi Never travel out. Never African window, African eyes.